a na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke ojii na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye dị anyị ndị ochie dị anyị fada sikala aka gwọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mbe ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Uruchioma anyị abịakwara m n'oge awa nke eziokwu oge anyị ji adọwa okwu agba nke ọ bụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite ọ bụ na-anọ n'isi ya abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taa a sị m na ndụ anyị ga-adị na anyị ga-ejere obodo na anyị ga-anakwaziri obodo onye checha ihe ọjọọ ya ebe anyị ya ma onwe ya onye sị na anyị ga-adị mma onye a ga-adị mma mana onye sị na ya ma adị mma na onye a ma adịnata mma tiri ụwa agwụ na ọfọ n'oshi ise isiokwu anyị ji bịa n'oge awa nke eziokwu bụ ihe niile ị kwesịrị ịma gbasara ụchụ ndị mmiri part 2 anyị mere part 1 na ụtụtụ taa mana part 2 ya ka anyị bịa na mgbede a ndị frens anyị nọ na YouTube mesịa anyị ka anyị post part 1 postkwanụ part 2 maka ndị nọ na Facebook part 2 ka anyị ji bịa n'oge uruchi a mana mmadụ Grace Eleto n'oge anwaluo ịkọwala gị ihe mere na part 1 so that ọ bụrụ na watch na part 1 ihe mere na ihe
mana bifo anyị gaa n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ga-ebido echi. So ọ bụrụ na isi endibero prayer request gị n'abalị a till tomorrow morning, then ma na isi esi na nke ọnwa Ọktoba ị nwere this night to first tomorrow morning, maka na ọnwa echi ka ọ ga-ebido. Ọ na-akụwa na 7 obidogo na temple. Maka ndị amụrụ maka ihe anyị na-ekwu maka ya, aja anyị na-achụ kwa ọnwa. Ndị chọrọ isonye na ya bụ ịfọwọdụ ya 3 prayer request, ime donation token to the account number. Ndị na-esonye buru anyị amarago account number ya, mana ndị esonyebeghị mbụ ịchaatị na WhatsApp maọbụ na ị nwere ajụjụ na nkụzi a na-achọ ịkụzi taa na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Daalụ. Then isiokwu anyị ji bịa n'oge awa nke eziokwu abụ ihe niile ị kwesịrị ịma gbasara ụchụ na ụchụ ndị mmiri gbara mmadụ, ya ihe ndị mmiri na-asọ ọhịa kwesịrị ịma. Akụwalụ m na part 1 kwuo sị na enwere 4 cardinal elements. Enwere other elements, but these ones are cardinal ones. Wee sị na enwe fire element nke wụ the sun, the moon, the stars, all those light elements. Wee kwuo wụ feminine. Wee kwuo na enwelu water element. Sorry, the sun element will be masculine. Okay. Wee kwuo na the second element bụ water element bụ nwanyị. Then wee kwuo na enwelu the third element bụ air, bụ masculine element nwoke. Wee kwuo na the fourth element bụ ana, bụ feminine element. Anya ka eji akpọ ya motherland. And ihe ya ama bụ na ihe ọbụla imegide wee step on toes n'ebe mmụọ nwaanyị nọ, ọ na-adị difficult to forgive. Not this. Mmụọ nwaanyị does not forgive easily. In the same way, mmụọ nwoke, that is etu ahụ ọ dị n'ụwa, ị na-emejọ nwaanyị, mgbe ọ bụ na nwaanyị si enough is enough, ọchọ ime gị ihe baka obi adị ya. Ahụ gwọrọ obiọma na obi ebere, mana when imegidere ihe wee sị na ihe imeri elu gị ebe a, ọchọ ime gị ihe ome n'anya n'azụ. Ọ nwere ofu akụkọ nna m kọrọ m mgbe anyị dị n'ụmụazị, si nna onye abatara Chukwu okike ji wee sị ka ụmụ nwoke bụrụ isi, maka na Chukwu okike o kere mma ka ke njọ, kee ife, ka ọchịchịrị, kee oke, kee nwunye. Yes, ọ ma na oke bụ nwere the masculine power, ma na nwunye nwere the passive nature. Then o kere nwunye the masculine, the feminine. O ji nke a wee balance nke a. O ji ọkụ na mmiri. O ji ọkụ na mmiri. Ịghọtara ya? Jide enu na ana. Ịghọtakarị things me? Oke na nwunye, ọkụ na mmiri, enu na ana, oke na nwunye. Imegide ihe wee mejọọ, ọnya batara na mmụọ ikwu nne mmadụ, ogwugwu ikwu nne mmadụ.
iwe mejọ ya mejọ nwa ya ọ ya eme gị ife niile na mmadụ atụ ifu nnekwu ọkụkọ ka ọ chụ ụmụ ya wee na-aga mma ya wee gbugido gị iwe je metụ nwa ya aka the chicks. I will not forget in a hurry what happened to me when I was still a small boy. O nwere ihe m na-achọ ije ihe nje egwu mana mgbe anwa abụrụ m na nnekwu ọkụkọ na-alụso mmadụ ọgụ. Amụrụ m na nnekwu ọkụkọ na-alụso mmadụ ọgụ. So o nwere ihe nji egwu wee daa saịdị ebe ọkụkọ chụ ụmụ na akpa nri. Ihe nụrụ kụ before you know it that nnekwu ọkụkọ akacha ụmụ ya wee tụrụ ya fenye elu ịbịa meme atak mebi o chere na nchọrọ iwere nwa ya mgbe atọ dugo m ka mgba ọsọ ihe m fụtazi n'azụ m wee boo ọ gara ọ tụrụ m ga mma mbọ since ya mpụzi ọkọchị ụmụ anụ atụrụ ya ga-abụ mana jụọ m ka ebe oke ọba nọ oke ọba bụrụ ụmụazị ndị a ihe ji were kọọrọ gị akụkọ ọbụla imegide ihe wee step on toes of feminine spirit etu ha si enwe obiọma mana imetakwa ha mma nne ewe ọmụmụ imeta nna ọfụma o nwere ihe a na-eri dị n'ụlọ adịgata m mpe my mother visit ma ọ bịa ọ ya achọba ihe ọbụla a na-eri nwa m yeri nke nwa m yeri nke ọ ga-achọ ka o metabụ mma to the flesh. Ịghọtara ya? Etu a ka ọ dịkwa imejọ nne mgbaghara ya na-adị very difficult. Ime jikọwara gị ha chọrọ m ịkọwara gị gbasalụ 4 cardinal points wee gwa gị na ọjị ọbụla gbara ịnọ jee waa ya ihe ị ga-afụ oke na-abụ nwunye na-abụ. Abịara m tata ka nkọwara gị the 4 cardinal points na ọbụla anya ka topic taa bọsọ ọzọ anyị kụzikwa nke anwa mana ihe m chọrọ ịkọwa tata bụ the single-handedly I single out ndị mmiri. Yes, it's true that greater percentage of we human beings were linked with water. Yes, bọsọ m ma akọwakwa isi mkpatara ya nọ ma akọwara gị ụfọdụ nwere link with water, direct link. Ụfọdụ nwere by proxy, that is o si n'aka mebi nne when ndị bụ direct link ha bụ na ha bụ nnukwu onye mmiri nwee ndị bụ na ndị mmiri kpọrọ ha ọrụ. Akọwago m ya na onye ọbụla akpọrọ ọrụ nwere mmụọ kpọrọ ya ọrụ, nwere mmụọ kụbara ya nọ, o nwere mmụọ sochie wee gwara sị na nwere ndị bụ na chi onye ụwa ha na mmiri sochi onye ụwa ha. O nwere ndị bụ na-akpọrọ ha ọrụ, ndị mmiri specifically kpọrọ ha ọrụ. Nwekwa ndị ọ bụ na ana kpọrọ ha ọrụ, nwee ndị bụ n'ọrụ ndị ichie and rest of them. Ọ bụ onye ka m bịara ịkọwa taa mana ị chọrọ ịkụpị oli bata ndị mmiri. Mmiri bụ ihe eji asachapụ ihe ruru unyi ka ọ dị ọcha. So ndị mmiri ịfụrụ bụ ihe eji asacha ihe ruru unyi. The mmiri is very powerful, but if you have a link with the water element, you must be careful. Ọ bụrụ ihe ọbụla ndị onye ọbụla na-emekasị akwago m so na enwere ndị mmadụ nwere link from so many places. Enwere ndị nwere link, direct link with ana, agbọha nwaana. Nwee ndị nwere link
with anyanwụ akpọ ha nwa anyanwụ, nwee ndị nwee link with mmiri akpọ ha nwa mmiri, nwee ndị nwee link with ikuku akpọ ha nwa ikuku. Mana ihe anyị na-ekwu maka ha bụ ndị mmiri. Ịsịkwana na ndị ọzọ na-eme maka na o nwere ike kọ ngwụrọ ma ya kọrọ oke. Na ihe m kwuru bụ ihe onye mmiri enweghị ike ime. Ị bụrụ onye mmiri chọọ ka ị dị successful, never you keep malice. Ị bụrụ onye mmiri ya dị outspoken. Mmadụ mejọọ gị bụ onye ahụ na o mejọrọ gị, ndị mmiri adịghị ebu ihe iwe n'obi. Ọnya ka eji wee sị na mmiri enwe ilo. Ị bụrụ onye na-ekip malice, onye na-enwe ilo, na-elu ilo, na-akpa asị, na-esesa mmadụ ibe okwu, na-ekwo ekworo, malụ na that your attribute is not the characteristics of the mmiri. Ọnya ka na-esi na mmiri enwe ilo. Ị bụrụ na iwu a core person that have link with water, you cannot be keeping malice, because that character alone is odd with the water elements. And once you keep keeping such character, believe in me, you will not be able to flow well with the element. And by so doing, you are depriving yourself the connection, the harmony that's supposed to exist between you and the adult. So isiokwu anyị tata bụ ihe niile nwere ike izere ihe ndị mmiri na-asọ. Mmiri adịghị ezu ilu ilu, mmiri adịghị ezu unyi. Ị bụrụ onye mmiri, ịkaba arụ, your life should be pure. Ikwuo na etu a ka ọ dị, ọ bụrụ etu a ka ọ dị. Ikwuo na etu a ka ọ dị, ọ bụrụ etu a. Mmiri bụ ndụ. Ịkaba arụ ka ị bụrụ onye na effective people's life positively. Ị na-enye ndị mmadụ ndụ maka na ịbụ nwa mmiri. Ị bụrụ ezigbo onye mmiri, is true na this time around everybody is claiming onye mmiri, onye mmiri. Mana the most important thing bụ na asị na ndị bụ ndị mmiri ga-adị ka ha. You have that immaculate heart. You don't keep malice. Onye mejọ gị bụ ya openly na ihe mere o mere onye like ya. And because of that pure heart that is expected of you as onye mmiri, you make it malice. Talk less of each other. Ije gwọ ọgwụ. Akwụwago m sị na ndị mmiri na-asọ ọgwụ ka kịtịkpa. Ị bụrụ ezigbo onye mmiri chọrọ ịdị ndụ, and chọrọ otu ndị mmiri, wepụ aka n'ihe ọbụla agwọrọ ọgwụ. Maka ọgwụ cannot suit you. Mmiri na-emebi ọgwụ. Wepụ aka n'ihe ọbụla agwọrọ ọgwụ. A na-ekwu okwu oke ite, wepụ aka n'oke. Ihe ọbụla agwọrọ ọgwụ, ọgwụ ọbụla agwọrọ maka ego, wepụ aka ya. Ndị mmiri is enough to give you no enormous wealth. Ma ọ bụrụ na ịkwụwa aka gị ọtọ. Mmiri na ọgwụ adịghị ejekọ. Mmadụ nwere ike ịkpọrọ ya afa sọrọ ya nọ. Onye ahụ amaghị iwe onye mmiri nwere kesị ya ahụ ka ya lụọ ọrụ uru akọ mmiri ma ọ ọrụ ofu ihe. Mana ihe ọgwụ ụfọdụ na-arụ nwere ike bụrụ ọgwụ onye agwọrọ ọya ofu afa. Ihe dị mkpa bụ ma ọ bụrụ na ọrụ mmiri enwe ilo, ịgwọkọ na ọgwụ na-abata na ọgwụ sike ike ebudo ejesu ya na mmiri ọgwụ alụọ. So ị ga-adị shọ wepụ aka n'ọgwụ, wepụ aka n'ilo,
wepụ aka n'ilo na asị ebikwana ndụ mpịtọ echekwara ka imegide mmadụ maka mmiri adịghị enwe ilo echekwara ka ije chere mmadụ aja echiche ihe ndị a niile bụ ihe ọ ga-abụ ọ bụrụ na ime mmiri agba aghụchụ ndị mmiri agba aghụchụ kwụrụ sọsọ gị mgbe ahụ na ozie na-ebe n'iwu ka onye mmiri ka ihe si emere gị etu a ka ihe ji asịrị gị ike ka nke a si eme gị ka nke a ji eme gị mana ị ga-ajụ onwe gị are you living according to standard rules? Standard rules bụ na ị ga-elive pure mmiri adịghị ezo atịtị ihe ọbụla bụ onye mmiri does not retain it. So ọ bụrụ na ị bụ ozigbo onye mmiri ihe ị ga-ezelu zelu mpụ zere ọtọnọ zelu mmekasị isokwana na ndị na-agba ịgba na mmiri jee mee ọtọnọ na mmiri ụda na-ebịara ịlụ ọrụ ezinụlọ ọrụ mmiri ọ gwara ụfọdụ ndị mmadụ na-abịa dị ụtọ na o nwere ike ọsọ na ya na-arụ ọrụ mmiri mana ọ ya akpọ ndị mmadụ gbadara mmiri ọ gbara ụzọ ọ na-abịa si na ya arụ ọrụ mmiri a na-anụ na be mmadụ anụ mmadụ ọrụ mmiri anything ọbụla that has to do with water you take it down from the mmiri. Don't allow anybody ka ọ nọrọ na bie arụghị ibu mmiri si na ọ na-alụ ọrụ mmiri kpacha ibu dobe na bie si gị ngwa gị na wazie na ya arụghị ọrụ mmiri ọ bụrụ eziokwu be careful a ghara ịgba ụtụ ma gị onye na-alụ mmadụ ọrụ alụrụ ma gị onye a na-alụrụ alụrụ and o nwere ụdị life that is not expected of you a na-ebo ndị mmiri bụ ndị dị pure ị bụrụ onye na-etinye aka na-agwa iko ihe ndị a wụ impure act ị bụrụ onye na-akọmiti supe nwaanyị na-ejekwa nwaanyị ibie ma nwoke a na-ejekwa nwoke ibie ma ọ mmadụ a na-ejekwa animal ọ na-eme those things that is not natural nke bụ eziokwu na ị na-eme ihe etu a what you are doing bụ ụtụ ka ị na-ebutere onwe gị o nwere ihe a na-agba akara oghere ndị mmiri yes ime that na ihe ọ pụtara bụ you are attracting negative energy because of agwa iko ị na-akpa ndị ọzọ megoro n'Africa nwa mmiri anyị eme n'Africa therefore you are attracting so many things that is not natural to you and therefore you are bonding yourself the more. Ọ bụrụ ihe ọbụla mere ụrụ na-akpọ ndị mmiri check your lifestyle. Ụfọdụ nwere ike na-afụta onwe ha nwoke ka ọ bụ mana ọ na-afụta ebe nwoke ibie na-abịakwute ya na nlụ ịkwasa ya iko something is wrong. Ma ọ bụrụ nwaanyị ibe ya na-abịakwute gị bụ dịka gị na-enwe mmekọ something is wrong. Ihe abụ akara oghere ihe abụrụ ndị mmiri ihe niile abụ o nwere ike ọwụ because of your lifestyle you are living a distorted lifestyle therefore you are attracting distorted souls. Akara oghere ha bịazie ọ bụrụ ike ọbụla ị kwara na nlọ ọ bụrụ ndị mmiri ka na-agwa gị ụfọdụ owu ya lifestyle attracted those negative spirits. Akara oghere ndị mmiri therefore ibo ya ndị mmiri nọ ndị mmiri na-abịakwute gị ọ bụrụ ịlụ ọrụ na nlọ ebe ị na-egwu mmiri ọrụ nlọ ebe ịkwado iko na nlọ ọ bụrụ ndị mmiri ụfọdụ ndị na-abụrụ ndị mmiri ụfọdụ ya lifestyle. If your lifestyle is not pure, it's not worthy of emulation, it's not befitting onye mmiri, believe in me, you have already given an of fellowship to the dark region and definitely they will come for you. Makana ọgbara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. He who fetched ant infected firewood invited lizard to his house. So sometimes making a funeral both for us na lifestyle. Before we go see now, we like nude pictures.
Ị bụrụ onye na-ebi life of changing multiple sexual partners. Ị bụrụ onye na-watch pornography and all those things. By so doing, you're starving your back brain, because you want spiritual activity, spiritual exercise that reawaken your spiritual brain. Therefore, the photocopy of your mind is corrupt, with corrupt pictures in your thoughts. Therefore, once you go to sleep, those photograph you took with your mind, your mindset, will start to replay back in your dreams. I think when you kiss no one all mmiri alụtara ya na ị kara anwụ sex na nọ na ị gara ego nke nwana nọ, but you are the one that caused it. Ndị mmiri bụ ndị obiọma, ndị na-eme mmadụ odogwu, ndị na-eme mmadụ eji amatụ, ndị na-ebuli mmadụ elu. I'm a living witness. Once you follow them with love, kindness, and determination, believe in me, you will give testimonies. On the G1, ndị eji ha a ga-echeki mana the worthy, that white that they represent them. Are you a flag bearer? Are you really a representative of that immaculate white? All these here nowadays, although everybody can wear white and go to stream. Do you know why you were asked to be wearing white? Because white represents purity of mind and thought. So all him there can be better. So stop repeat off. It could be an part one. If you must have relationship, maintain one single person. Let Yandimri know this particular. They are very jealous people. They are very jealous. Let me use the word here. In the same, because they are some people. I will go in and wine. Let the spiritual note. Maluno nya kopogenya. Obodi sina ukwi ferono kwa. Sino kwa ferono a lube. Manwoke manwach. All images ye henda or out na karogeri. Social activities will start to haunt you. And if that starts to haunt you, you will be looking for only American. Very difficult. Sometimes, because of your lifestyle, if after boxing yourself to corner, you know, only American. And if you go more, or do you forget where you are coming from. You check where be Sabia. You check for the Megon on all the chicken. Zelo, you open a gebute, which mmiri. Their lifestyle. Be watchful of what you are doing. According to mine. Now, how to work and keep me here in every more gossip. He's sending a swear na messaging came with that. May they receive her help. Distance will never be a barrier. They don't know road and they don't know. All my fans and followers all over the world, friends of the temple. Now how to work can get me here in there. I could be a more kuni shunine, my working my wife. No. May you receive radiation of power. May you receive protection. May you receive blessing in abundance. Now how to work can get me here in there. When you can in the Sinaki area. One catch phone. Call the qua echinine by 8 o'clock. Iwa ajụjụ nkuzi a maọbụ ihe nkụzikwa ogbo maọbụ na ịchọ ka agbara gị afa mmiri, send the message na WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Echefu na n'ọkwa dị mkpa. Anyị na-adakwa enwe some live videos na anyị na-ajiwe live na Facebook ụbọchị ụfọdụ at the spirit leads, and every Wednesday I gotta have live in the morning by 9 a.m.
then other days are the spirit late. If the spirit allow me to come up during the daytime tomorrow, I will come within the shortest notice. Darling. Kaya ito budi ito. Kachi phone.